on the beat. Esomoko Igwe ama obi n'ogidi o ajọ nnụnụ nọ n'ajọ ọfịa na-ekwu eziokwu o esomoko weli akọta o ebere nwechi melụ ngosi Igwe ama obi n'ogidi o ajọ nnụnụ nọ n'ajọ ọfịa na-ekwu eziokwu o esomoko weli akọta o Nigeria abịa m ọzọ nnekwu onye gwa na-echeche Chief Junior na South Africa ọ bụrụ maka ebele nwa Chukwu ji gosi ụmụ Igbo eze kotoko nyili mkpuchi ya onye nnekwu ego na South Africa unu amaligo Ugochalacha na-echu echu n'enugo belebe nnekwu ego na-abịa bụrụ nnekwu ego wee bata ọla obodo enwebe aṅụrị ọla obodo elibe ife ogerege ji ejubụrụ ego ịbụ dịrị ndị ụbịam mfe esomogo Igwe ama obi n'ogidi o ajọ nnụnụ nọ n'ajọ ọfịa na-ekwu eziokwu o esomoko weli akọta o ogerege bụ ike obodo n'Igbo niile Igwe ama obi n'ogidi o ajọ nnụnụ nọ n'ajọ ọfịa na-ekwu eziokwu o esomoko weli akọta o onye ego Nkwachukwu kwele ndị ogidi ogelenye nwere obi salisali ogidi kpatara ego mana onye bike batago ike ndị ogidi fụrụ gbawụ abago oyi na awụ ego ọ bụ ya bụ Double Chief Timu Wabufo Kosalu Chukwu Amobia Igwe Amobi n'Ogidia Iyi n'ihe n'Ogidia Ọgbasụlụ obodo ndị Igbo niile Ifadigo pụta respect ya Ubu ya Anụwala ezemo Oge afọ na-eche akụndụ agụ keta ga-agbaghalụ achọ nnụnụ nọ n'ajọ ọfịa na-ekwu eziokwu ebere nwachi melụ ngosi ọ bụ ya bụ Timothy's money aka na-ewe n'ego wanụ na South Africa ọ bụ ya bụ Timothy's media ndị na-agbasara anya osi
onye ọma weli egebe abụ ya bụ ebu chairman ide mmiri Union of Potteries Betio nke South Africa ebu PLO Anambra Development Union nke Potteries Betio na South Africa Igbo na-anụ nwa ka nwa mụrụ na nnekwu obi ya na be Chief Agụlue Amobi ọzọ mmụọ Ogidi ọkwa nna mụrụ odogwu weli ya gaba ekene gadele mama nna mụrụ odogwu Mrs. Mercy Chinaka Amobi nne mụrụ odogwu mama libi ife nwa ịmụrụ abụghị odogwu ebele nwa Chimelu ngozi unu amaligo ala obodo mụta nwa ka nwa enwere ife ịgba maka emelili obodo Ogechi mana ife abatago ya na ogelenye amụrụ nnekwu abata oyi wedeba ife niile akọrọ akọpụbụ ume ala obodo agbaga abata oyi na-ewu n'obodo ala obodo nọ n'ụjọ fada wee wuchie ozi ndị obodo delu uju ozi na nwere ebele nwa amụrụ n'obi Amobi n'obu akala ego bi ụwa n'oge emive leba ama n'Ogidi nwata wee tonitebe ebe isi sojela akwụkwọ na Community Central School nke dị n'ihe n'Ogidi o jekwa Boys High School nke dị n'Ogbunike ebe o jele Egwo Secondary School tupu naba Lagos gụtọba akwụkwọ ọ gụkwara n'Ijodu Grammar School Ikeja ọ gụkwara University of Lagos ebe ọ gụrụ Mass Communication ọ bịajejebe ọmụmụ akwụkwọ na Nigeria Institute of Journalism ọgwụ ebe ọ gụrụ journalism patochi bụrụ a union journalist yego o ji agbasara anyụzi ọfụma yego o ji bụrụ ọkasị agasị ọ bakwa telecommunications o mere ya ọfụma wee ji ya esemokwu na Nigeria o sokwa na ndị izizi imeli ya ebe afụkọlụ ụwa si bido ọlụ n'isi odogwu maka o bute nnekwu ego o mechere lapụ Nigeria bịaba obodo South Africa ọkwa ebe ọ nọ wee mepee kọmpani a na-akpọ Timothy's Money vọna ebunakwa ibu nke akpọrọ Timothy's Cargo obodo bụ na ị chọrọ ka ibu gị lụọ onye mụ chọba ọkasị akasị va nwekwara ụgbọelu va nwere ụgbọ na ofu kọmpani na-ekwu eziokwu na va bụ ọkasị akasị vanọkwa na import vanọkwa na export vabụ ọkasị akasị na goods scaling vanọkwa na travel and tolerance ọkụ ife akpata oyi ji wee go ofe agosila obu ome esomogo Igwe Amobi n'Ogidi ajọ nnụnụ nọ n'ajọ ọfịa na-ekwu eziokwu esomọkọ weli akaba ogelenye bitiri esi Igwe Amobi n'Ogidi ajọ nnụnụ nọ n'ajọ ọfịa na-ekwu eziokwu esomọkọ weli akaba Igbo na-anụ nnekwu mmanwụ Igwe Amobi n'Ogidi
unu amaligo onye ọbụla na-aga n'ilu o nwere ndị oji aba mba enu ndị ego ndị amaobi ji eme ọkanga enwere ndị Igbo ji wee bilie ndị nnekwu ego n'ụwa niile odogwu si mụ bụla ekene ụkara ya ndị nna ochie ndị echichi ndị oji eme ọkanga n'ụwa niile na vazulu ka eme His Royal Highness Igwe Nwotokafọ Amobi one of Ogidia Igwe iji eme ọkanga anyị si gị chịrị anyị gaba ọ ga-adịlị gị mma ya bụrụ ụbọchị ekene His Royal Highness Igwe Benjamin Amobi Igwe Amobi nke bụ n'Ogidi ya bụrụ ụbọchị ekene His Royal Highness Igwe Dr. Benedict Amobi Igwe Amobi nke ịtọ ya bụrụ ụbọchị ekene His Royal Highness Igwe Nwotifediala Amobi Igwe Amobi nke ịnọ enu nwa ka nwa Chukwu ji gọzie Amobi nwa Amobi ji eme ọkanga ebele nwa Chimelu ngozi n'ọbụ ya bụ Prince Wisdom ka o si sọ Chukwu Amobi ofu nwanne ya ji eme ọkanga odogwu si mụ bụla ekene bugala na nwa fụrụ n'anya Victoria Denigbo Amobi Adọma fụrụ n'anya ya bụrụ ụbọchị ekene Balisikenna Amobi Omeka kụ n'Ogidi ezi nwanne ya fụrụ nọ n'anya o si mụ bụla ekene bugala Lindsay Amobi ezi nwanne ọ fụrụ n'anya o si n'oge dịlụ unu mma o si mụ bụla ekene bugala ebe enyi nwa Amobi nwanyị nwere mmadụ n'ezie nwanne ọma fụrụ n'anya o si mụ bụla ekene bugala Chinelo Amobi ijele nwanyị ọma nwanne ọma fụrụ nọ n'anya ọnwụ melu nche ọnwụ na ịbụ onye olio ọnwụ bụrụ nwanne ọma fụrụ n'anya Leti Nkechi Amobi Igwe niile jekọ n'ụzụ nwanyị ọma na-adụ mma n'enu ofu nwa Chimelu ngozi ogelenye nwere obi zalizali esomọkọ Igwe Amobi n'Ogidi ajọ nnụnụ nọ n'ajọ ọfịa na-ekwu eziokwu esomọkọ weli akọta Igwe adịgo n'Igbo niile Igwe Amobi n'Ogidi ajọ nnụnụ nọ n'ajọ ọfịa na-ekwu eziokwu esomọkọ weli akọta ogelenye n'iso na mmọnwụ Igwe Amobi n'Ogidi ajọ nnụnụ nọ n'ajọ ọfịa na-ekwu eziokwu esomọkọ weli akọta
na-enu ndị ego Igbo na-enu ndị ego n'igwe ndị Amobi ije ma ọkanga n'obodo South Africa Igbo na-ejebe mmiri ka njesu ụtọ onye ego ọgaranya ji ejugwe bụla ego Ibu dịrị ndị ụbịam mfe Chief Onyeka Nwachukwu otibu ịnyịnya n'Enugu steeti mkpọnana na mmiri na Nkanu ebele nwa Chimelu Ngozi ha bụ ya bụ Lord Mayor Denigbo Chairman Chief Executive Akins International Group of Companies nena ọgaranya ibe ya na-ebulu oche onye nnekwu ego na mmiri ọgaranya tinyela ọkụ ịgbapụrụ mmiri idele egoloto Ngwachukwu kwere ndị mmiri ọgaranya dị obodo mma Igbo na-emele Chukwu mgbe ị gara ije egwu ọgaranya onye nnekwu ego Igbo na-ene onye ego Ngwachukwu kwere ndị ọbụ onye nnekwu ego na South Africa ọgaranya ego enwere uwe tinye Double High Chief Nnabiko Nusilika ofu onye na-akwata ịpa n'ọbụ ịnyakiripụta dịka ejeje mba Igbo na-anakụ usulala nke mbụ na mbụ na ọbụ ọ dịka ya nwụ na nwụ ọgaranya dị obodo mma onye ego ọgaranya balakụ elisi ọgaranya bika saibọdụ ndị ọbụ ochimoke mogo ọgaranya ịdị obodo mma eso mogo mmọnwụ obodo a na-ekoburu anyụ na-eme ebele nwa ugbo na-eduru kofeje ma ọkanga ebele nwa Chimelu Ngozi Chief Tony Ezeaku Chairman Chief Executive Liquid Lodge Bar Port Elizabeth ebele nwa Chimelu Ngozi Chairman Chief Executive Kasabi Fashion Week ezigbo nwa ụgbọ na-edolu kọfịa ebele nwa Chimelu Ngozi onye ego Igbo na-eno oge ndị ọga ugbe enweghị adụlesi nye bụ ike Yes. Igbo na-ene onye ego ọ dị na nwata libakụọ Ngwachukwu kwere ndị ọgba ọgaranya n'igwe ike Chief Pastor David ọnwa na ọgwa n'Imo steeti ezigbo nwa ọgwa ji dịla onye nnekwu ego na Port Elizabeth Igbo na-ene onye ego ọgaranya na-eme gị ọ na-enwe n'obi aṅụrị Ngwachukwu kwere ndị ọgba onye ego ọgwa ji dịle ọnwa dị n'Igbo dị n'oyibo
niile Igbo na-ebele Chukwu ọmụ oyoko ọgaranya ọkwa ji niile o jela tie mogo ọmụ oyoko ọgaranya ọkwa ji niile ego gị dị ogologo ọmụ oyoko ọgaranya ọkwa ji niile obodo egwu gị ru gị ọmụ oyoko eze mogo ọgaranya ọkwa ji niile Chipiko afọta odogwu eji mara abacha Igbo na-enochi ụba na abacha na ide mmiri ebere nwa Chimelu ngozi o ji ala ati agwọ ya onye ego ọga ndị ọga oji ụba wanụ na abacha odogwu eji mara abacha ọga ndị ọga oji ụba wanụ na abacha ogelenya bichiri ezi ọga ndị ọga nnekwu mmanwụ oji ụba wanụ na abacha Igbo na-enu nwoke nwa Prọfesọ Chinua Achebe ezigbo nwa Ogidi Chiwedile Professor of Literature akadere things fall apart idele Law of God idele there was a country akadele gears at war Prọfesọ Chinua Achebe odogwu Nigeria Chiwedile anyị ji ga-eme ngala maka Chukwu mere gị ngozi esemokwu Igbo niile Igbo ama obi n'ogidi ajọ nnụnụ nọ n'ajọ ọfịa na-ekwu eziokwu esemokwu gbali akaba alụbala esemo Igbo niile Igbo ama obi n'ogidi ajọ nnụnụ nọ n'ajọ ọfịa na-ekwu eziokwu esemokwu gbali akaba Igbo na-enu right prophet onye nke Chukwu ji ekwu ọkụ menyụrụ ọkụ wanụ n'ọbọsị ileba n'ụlọ n'ọka ogige gbochi enyi wanụ na South Africa Petrom ODU Obosi Development Union ileba n'ụlọ n'odogwu na-apụta ebele nwa Chimelu ngozi onye ego nwoke na-eti eti ogele na-ebichila esi okwu nwa ji mara obodo galisia ezemogo Igbo na-eno onye ego Chief Okechukwu Obianọ ode girigiri okwu akpọfe one of Ogidi ya na ezigbo nwa dị ana Igwe Amobi n'Ogidi onye nnekwu ego na United Kingdom anyị si na ị ga-adị ijebe n'ike ejelu ọgaranya were ya gaba ya bụrụ Igbo jebe Mandụbọ Kanje suto onye ego ogaranya nwere obi sali ebele nwa Chimelu ngozi Igbo na-enu Chief Sunday Pago ekene dịrị Chukwu onye nnekwu ego odogwu Mandụbọ isu ji dị ebube ebe o si gị go Sunday Pago Addis Victoria na South Africa ogaranya Chimelu ngozi ebe Vice President Freedom Brothers Social Club ndị ọma na Victoria ndị ọma Malaku elisi
n'ịnụ ogelenye mkpọrọ usi o tinye aka n'akpa n'usi ego onye ego nwoke na-eme eme ogelenye n'iso na mmọnwụ obodo abụghị ilu gị igbo na-ena onye ego nnekwu mmọnwụ ngwachukwu gbere mmadụ bụ ezomogo igbo na-ena onye ego Uchenna na-ekwe chadọnụ nnekwu mmanwụ aka na-ewe n'ego wadụ na dobe odogwu mụleri ji dịla ebele nwa Chimelu ngozi kenele m Chinedu ezigbo odogwu ifụlụ n'anya igwe obi na-ekene unu asị m oge dịlụ unu mma chọdọnụ onye ego ọga ndị oge ogelenye bike yabụrụ m ojebe ọkpọsi ka nje zụta onye ego Chief Humble Johnson ọnwa one of ọkpọsi ebe chairman Humble Group of Hotels Lagos State nke dị na Nigeria hotel eji amatụ ọ bụ sị enweghị adịresị Igbo na-ena adịresị ọkpọsị onye ego onwe n'ibi ike ogelenye Chimele ngozi ogelenye obi ya dị ụtọ ọnwa igbe ọnụ ụzọ nke ọchọ ebumeke na-enwebịa nsị na oge adịlụ n'ụma njebejebe nụ ga-ejelu unu na-eme ụmụ Igbo mma ekene dịrị igwe m obi n'ogidi ọgwụ ọfụ Nwachukwu ji wee gosi anyị asị na oge dịlụ gị mma onye dabila onye nwanne ya onye agha na nwanne ya iwe m obi n'ogidi anyị esighị weli ya gaba ogelenye oge adịlị gị mma ebele nwa Chimelu ngozi ezomogo ọgbasịrị obodo na Igbo niile agụ keta agba nwelu Igbo na-ebi ibadigo ajọ nnụnụ nọ na-eche ọfịa na-ekwu eziokwu ogelenye nwere obi salisali onye nnekwu ego n'ogidi